abaja onye ji n'ụwa mọnụ enu abaja onye ji n'ụwa mọnụ mana ọ bụazị Jekwu nwachu eke egwu na Benin ọkụ egwu abịa m kasị abịa ahụ egwu bụ na ọbụla maka dị m ndebe anyị maka nụ na-amaghị na ọ ya amala arụ a na-emezi ya ọgwụ Inuwa bụ aja onye ji n'ụwa mọnụ Inuwa bụ aja onye ji n'ụwa mọnụ Inuwa bụ aja onye ji n'ụwa mọnụ Gwammiwe njikwa nwa bụ okwu a Gwammiwe njikwa nwa bụ deta mgbe okwu jalaba egwu jelu bena natago dị n'ụwa ka nchila nụmụ Inuwa bụ aja eji n'ụwa mọnụ maka na mmadụ agaghị n'ụwa mụnne m onye iwulu tata mụnne m nwe ekelu echinile ma mbụzi ya zọ bụ n'onye wa na-aga obodo ijikejebilo onye iwulu tata mụnne m a o nwere ike ejile chinile ma mbụzi ya zọ bụ na n'oge obodo ijikejebilo obodo eze na gwo Inuwa bụ aja nye ji n'ụwa mọnụ ibe ji gwo nwa bụ okwu ma ọ bụgo ebe ọ gara nne m a emega na onye ahụ jewe bụrụ nwa gbenye jewe ya nwanle ọnụ nne n'ụwa mụnne m na ma ọ bụgo wee wele n'ụwa ogbenye mmesi wee bụrụ ọgaranya ka igwe nwa bụ okwu nne n'ụwa bụ aja Jeji n'ụwa mmadụ nne m Jeji n'ụwa mmadụ dị n'ụwa bụ aja Jeji n'ụwa mmadụ n'ụwa bụ aja nwakpa egwu yi je Benin je obodo janata n'ụwa bụ aja onye ji n'ụwa mmanụ na mmadụ aga n'ụwa mụ nne me na mmadụ ibe mmemmele olisa chikala m Inuwa bụ aja onye ji n'ụwa mmanụ ogo data mgbe egwu jalawe nwoke nje nje awaraba ụwa m na ndụ nwakpa egwu nje ahụ ụwa m na ndụ na makrawa n'ụmụrụ egwu nje ebe edo egwu ọ natalebe echi m n'aka onye jede ntị ọnụlọ edo egwu Inuwa bụ aja na-egwu abụ egwu ndụmọdụ nwanne na nwanneghị n'ụwa mụnne m mmadụ ibe mba eme n'elu mazụ ga-abịa nne m n'ụwa abịa nwere isi na ma alụgo ọlụlugbo nne m n'ụwa na ọlụ nwere isi na ma jego bụ ya dị n'ụwa m nwere isi Inuwa bụ aja nye ji n'ụwa mọnụ mgbe mụ bụ nwaji nwale izu kpọwa juwo olise ka ọ bịa akalaka ọ na-edo ya n'ụwa Inuwa bụ aja nye ji n'ụwa mọnụ Inuwa bụ aja onye ji n'ụwa mọnụ Inuwa bụ aja onye ji n'ụwa mọnụ Wenji nwale izu kpọwa olise chum ka ọ bịa na kpọrọ nwere m nzu wee kpọchi m ode n'ụwa chigwe olise chikele m obi ahụ na makparịta ibe mmemme dị na nlekpuokpu n'ụwa anwa Inuwa bụ aja nye ji n'ụwa mọnụ ero n'ime mmemme olise chikele m onye bụrụ chi ya ụzọ gbagbo wee nazi ihe ga-ele olinya chikele m onye wahel mako
Igwodeza yogochia amwele mama neno anna mo gwara mo se mo na akala ka na edu anyi aka mo ji kpoju ogam amala kala nje be wa Pere na magujala Pegbo na talbe chimu simuti wegwu aga n'iru Pegbo na taljiko Koke chimu Koke kakam Nuhabaja Oyeji nuhamanu Nuhabaja Oyeji nuhamanu Chimaleze mabuleze nuwa buaja isi buleze buazo nuwa buaja isi wolugo etugo nuwa buaja chimaleze abuazo egwu akanja agwara na ndị bai iwe ga abuko ga bude nuwa ya chụ n'ụwa na mgbagwo ọganọtọ ngwangwa na ngwangwa gbanụ guji eji emesi otu gwụrụ ọdụ tọwa dubuji ya onye ọbụla afọ ọ bụkwazi nwata nwe ndị ọnwa wele chije ije rose Nuwabaja Oyeji nuhamanu Nuwabaja Oyeji nuhamanu Mana ọ bụ azị mmadụ ka na-etile egwu mmadụ ka na-etile egwu nwabụ ndị anyị bile n'ụwa mmadụ ka eji aka dị n'ụwa mmadụ ka eji aka mmadụ ka eji ebi mmadụ ka eji efi elu onye nwere mmadụ ka onye nwere ego ofu mmadụ chukwu ji nyelu maka onye nwachedu nwanne m onye ego deze duo gbakpisi eche prọfet ama gbakpisi eche prọfet ama prọfet Chinedu yana ebi Prophetess Miriam Mayoma ndị adịle mme onye mma ide Prophet Chinedu onye mele egwu nwe nwele ahụ Prophet Chinedu godula ihe gaba Chinedu godula ihe gaba Chinedu godula ihe gaba onye mele egwu nwe nwele ahụ Prophet Chinedu nwanne ahụ onye moji mmiri agwọ ndị onye ga-adịle mma n'ụwa bụ aja Prophet Chinedu oji mmiri agwọ ndị agha onye nwa nke isi nke gbadere njiri ọba n'ịma na mba anyị ọ bụ azụ onye nwa nke isi nke gbadere fomatik ike kwuru na ogbolo agụ oji moto eme ọgụ dalo n'ụwa bụ aja jeji n'ụwa mụ ọnụ Inuwa bede, jeji n'ụwa mmanụ. Inuwa bede, jeji n'ụwa mmanụ. Ndị ọ ga-adịrị mma o, ga-adịrị mma o, ndị ọ ga-adịrị mma o. Isi welu ugo na-etu ugo, isi ya bụ eze ya bụrụ eze n'ụwa. Nwunye m n'ụwa bụ aja, onye lụrụ dị ọna o, onye meli dị ọna o. Dumaka His Royal Highness Igwe Holiness Ogolaze Igwe gbara agba ahụ
Republic igwe gba na-agba ya hụ polisi nwokolete igwe gba na-agba ya hụ onye jide ebube dalụ igwe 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 ele certificate n'aka ọrụ ọzọ nya bụ igwe bigwe a na-esi igbo ngo onye jụrụ ọgwụ ya nwụrụ ọ ga-adịle mma nuwebe aja onye ji n'ụwa mọnụ nuwebe aja onye ji n'ụwa mọnụ abịa nwụloko nwanne na isi na enuwa bụ aja onye ji n'ụwa mọnụ enuwa bụ ahịa adụsa ahịa na amalisi eshi eze ama ebuli gbagba ihe ama eluo na delta ndị ọ ga-adịle mma onye njije delta gbatụwa egwu ọba agbala nzulugo nne m onye njide ube kalịsịa agbala nze alụsị agbọtela agbala nze mụflapụ egwu n'igbada nwanne m dịka ọkanali akụgo ugobalazi mba n'elu enwanyị mmekpo onye mmasị dị eme nke mụ dele mụ adazi aka ịchaka mmụọ onye mmadụ ha mme nke mụ dele mụ a si wee na-eme mali arụ iwe na-eme jiri aka ka m dịrị m detewe ha mme ịchaka mmụọ ịchaka na-etili ndị mmụọ nye gbala nzodogwu odogwu arụbili na-egbu chaka mmụọ onye njide ebube ọ bụ aja gbala nze ọkalatụle dibịa a na-agwọ na-ele a na-eji eli akwa ịchaka mmụọ atụpụ a na-abụ ndị mmụọ ya ọ bụ ibe emere ka eji egwuo ya ọgwụ a na-egwuro mmadụ na nkịtị ịchaka mmụọ agbala ọ bụ azịbapụ oji ewie m ọgụ oji 200 eme ọgụ ọ bụ nke emere ka eji egwuo ya ọgwụ na a na-egwuro mmadụ na nkịtị nke emere n'ụwa bụrụ ike ya dejekwanụ adịle mma nne n'ụwa bụ aja n'ụwa bụ aja onye ji n'ụwa mmanụ n'ụwa bụ aja onye ji n'ụwa mmanụ n'ụwa bụ aja onye ji n'ụwa mmanụ egwu njebi enu n'ụwa bụ aja onye ga-adịle mma chedu nwazi onye ga-adịle mma chedu nweze chedu nwazi igwe na Tunisia oji septem ọgọ ndị egwu ekenego dalo inuwa bụ aja nyeji n'ụwa mmadụ inuwa bụ aja nyeji n'ụwa mmadụ inuwa bụ aja nyeji n'ụwa mmadụ inuwa bụ aja anyị ji egwu anya kene mmadụ dịka Benin Uwa Obelu aka igwe plọmba n'ụgbọelu anyị asaba Delta steeti ọmeze nwanne mbe Benin Uwa mana tọpụ mmanwụ ọbụ aja si mmadụ ji n'ụwa mmanụ oge ọbụchi ọ ga-adịle mma edegwezi oli akụkụ Oluchukwu
agbara ju ndọrọ lawo so dia ma my own sister ndo adele ma okay mama jan onye ji no wa mono anya bole ma panye aja zute ndị ọzọ mọgọ onye ka anyị yibie onye ka anyị na-egwele ụbọya m yide bụ n'igbo nwawa edogbu nwa igbo nwawa nke m daka m mụrụ dike na wee gbula efi ya ere ụmụnne ya kedu oge tụzi ogbu efi na nwanne ozu na-awụ ozu arụ ndị be anyị Igbo na-ekwu n'okwu nna mgbara na-esu na awụrụ ọsọ wapụwa na mma nne ha adịla mma isi welu ugo ya etu ugo nwebu ndụ nye ji n'ụwa mmanụ na mebụl Igbo kene eze Sọnde ọkụ agbada egwu aka probiti ojipule na gbata isi kiz na namba anyị obukọdịmba onegwu probiti nwanne m landlord na South play na gbata isi obukọdịmba oyije depo na-enwilo depo na-enwelo jemba na-enwelero tiwanne m landlord na South inu abaja inu amono inu abaja probiti ojipule na gbata isi obukọdịmba iko kenekwa odikpo udense icheku ojane mogo igwe tipa aka ego dị n'ọfịa ọ ndị eji bili obodo maka na mmadụ ka eji aka na nwanne ozu na-awụ ozu arụ onye mmadụ n'ikpe udense onye mmadụ n'ikpe nwanne m ugochimeleze abụgola eze n'ụwa anante zanzo chimeleze abụgola eze chukwu emewo ya eze udense Jekwu eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo eze ndị Igbo inu abaja getinu amodo inu abaja getinu amodo inu abaja ndaga dilema ndaga dilema inu abaja yodo ije selibe senje ije nice ọdịkwa anyị bụrụ ịgbalu akodogwu okwu ego na m ebube dịka ọgalatụle dibịa ọbalatụle na-egbu ọbara abụ ma ọbụla abụ aka ọ dị mma ka a na-eme awụsi na ma ọbụla abụ agbalala mma ụgbọ ego na m nwanne m a odegwu onye mmịata na m onye bụ eze mmanwụ plap ọ dị mma ka a na-eme n'ụwa ndị alaka orikene egwu ji na-eme ogwu ego nyemaga Igbo ebube dịka ebube dịka ya na-eche dịka na mma na ebube dịka gwanịka ikpe ebube dịka gwanịka ikpe ebube dịka gwanịka ikpe ebube dịka ikpe ebube dịka mmiri na-ezolọra wọ́pọ̀ náà tún lè bíbẹ́ díkẹ́ mílí lẹ́sẹ̀ lọ́rọ̀ tó mi ò jì tó wọn bàbá ndị ogo la má ka nkụ
Njogo la na America na Njogo li machine na vakanku Megwana walivio ebedika nam Usna wata vlogala Dogwaro blela gumbo Sedibia otulogwo Ibale kanga ko warnam tata Milile zolora Eze bubodike Wabodeza hogoni Ayezo golu mu million Yezolu mokemo Nwakangweta Wabanja Oyejinu wamonu Wabanja Oyejinu wamonu Wabanja Oyejinu wamonu Jekwu Egwu a na-ekene mmadụ dịka Chinedu Dọkafi onye nwere agụleri be anyị ọ ga-adịle mma ike n'obodo oyibo Odogwure steji alo egwu a ka m ji awahwa gị enu ụwa bụ aja mmadụ eji n'ụwa m ọnụ echi dị mma ọ nwere enwere ga amụ n'ụwa bụ aja jetu n'ụwa mmadụ n'ụwa bụ aja anyị ji egwu ala ekene mmadụ dịka Edumako oil and gas nwaze were dịka atụ egwu onegwu nwaze nwanne m oil and gas odogwu ewala Edumako bụrụ dịka ntụ egwu Edumako oil and gas esiwaka nkenelego ya Nnamdị nwanyị mụleri ọ ga-adịle mma Nnamdị nwanne m nwanyị mụleri Chedu nwanne m n'onyasị nkene onye nwa Chedu nwazi n'ụwa bụ aja onye ji n'ụwa mọnụ esiwaka nkenele gị Food Book Abọ mụrụ fotu n'abala nwa CEO Bambata Bovet Nye Benin Republic na bụ na Potno onye ga-adịle mma Chinedu mekere agụ onye nwa Chedu nwaza oil and gas ọ bụ ga-esi m kana Prof nwanna ya kechie Prof ekechie nwaze were dịka atụ egwu ọ bụ azụ nwanne nke aka gị Chinedu ọ bụ asị m kene gị obodo onye ji n'ụwa mmanụ obodo onye ji n'ụwa mmanụ obodo onye ji n'ụwa mmanụ Prof Ekechie Jekwu Egwu nwaze were dịka atụ egwu Hello Anele mo ndị ji n'ụwa mọnụ Wabaja Wabaja Kedu nwa ga Chukwuka Okonkwo Wigbo wawa Mkpụrụ afọ na-agbaji otu ndili Ike mda ga amamụrụ dogo n'afọ Ọ ga-adịle mma Ojikọ ndere eme ọgụ Deje da alịkọzara gaba Meke nneyi Chukwuka Igbo Webodaza Mwadike Chukwuka Igbo Amatek Wikechu Enelomba na Balago Webodaza Akatulu n'ọbụgolu Odumwaka Odogwuna Nzamọgba Okechukwu Alacha aka Kadumubi Ego Can I follow my voice silent money? I still know about Aja. Mother to know I'm on. When you cause then lemon, then know about Aja. But don't want that in the doors. When you're my big one at Tunisia.
Odu was when at Tunisia, or the same time over. Let him not stay in Mogala. I am one of my uncle. On that you below. It's even longer to all. Watch my letter for go later. I bet you I have one not talk. I am a met you I have one not to. I bet you I have one not talk. I bet you much my letter. One from Nata Uwa Isi. Neti malaza buola zende nuwa Ngandile ma wakwisiete Nema lesho roda moda mareshi Wanya kwa Ayawal Ngile ma Oduma ka isu Don Where's Oba? I want more glass of a one. On that you look. Where can I go? Huh? I just when I go more. You know about that. Don't you know I'm on? Huh? And then the lemon, they know about that. And the lemon, they know about that. And then they said, go on them. Flower on the lake. I got you. I'm not on there when you went. What about this? I know. You Guyana. And then let the man go live back, then let the travel when you were. You don't want your go. What about that? Wabaja, Ujajinu Wamonu, Wabajo, Ujajinu Wamonu, Wabajo, Ujajinu Wamonu, Wabajo, Ujajinu Wamonu.